ada mama ịghọta akara m ịgba nkịtị dịka ọtụtụ ndị mmadụ si wee gba nkịtị kama na asị okwu a na-asa ya onye ga-ekwu okenye aha nọ n'ụlọ ewu amụọ n'ọgbịrị ife m dị conscious of bụ eziokwu adị m truth conscious o nwere ife dị wrong that na somebody meketela omenala na ọdịnala wee decide ize ije ụka mana ị ga-eje ụka ahụ the right way in the time of your life ọ bụrụ na ị decide ịbụ Muslim I beseech you today, please be a good Muslim. Be a Muslim inside out. All my life, I've been preaching against standing in between. Standing in between. You want Jesus, but you don't want to follow the standard of Jesus. You don't like Mami Water again. Mami Water has failed you, but you don't want to leave Mami Water. This is the problem we have in this kingdom, and this is what I have come to address. Ephraim, minister of God. Ephraim is a minister of God, but Nima go no well if do it. Na minister of Chukwu Okabiama, ya na minister of God, minister of foreign God. Ododo maya no go abi ihe bu isi mbido na isi njedebe Adama me water. First of all, asị m ka m kene go abi Ephraim. N'ilugo ọlụ gị etu o si wee kwesị. All of us no soul hunting. The Muslims are hunting for souls as we speak. Christians are becoming Muslims as we speak. And what happens when a Christian becomes a Muslim? They celebrate. There is joy in the kingdom of Islam when one Christian becomes an Islam. Likewise, every other religion. Likewise, Oboni. Likewise, Amok. Likewise, Ikanka. Any single religious organization that you step into today, they will receive you happily and they will treat your former religion like it is darkness. Hello, it is normal, okay? When a Christian becomes a traditionalist today, we will say this Christian has embraced his or her true identity. So make no mistake about what is happening now between you and Adam Amewata. I just have a question. Odimma now somebody who is now in Christ Jesus. Ephraim, you may not answer this question accurately, but I'm keeping this question here as in now and in time to come. Or the man that nela Adam ame water si we reject your omenala. Or the man no ge jiso fo bakulo no ka jiro fo bakulo na iha na ordinary. Ephraim, Ogwema that no way ifeduka spiritual work in Jesus' name. Adam ame water na akọwata na ọka ga na-alụ spiritual work. That means the only Jesus on batana the only thing that qualifies Adam ame water as a Christian now in Jesus' name. Nothing. Obule ezumezu ya ka ọkpọrọ ọkụ. Nothing. O were ife a ga-asị na ebe a ka esi kewa. Ephraim will right a long way to go about things. Ebe am nọkịta ọ bụrụ na m binite one day si na m achọrọzi ọdịnala m ga-eburu ihe niile m ga-ajụ agwụ reject ihe niile ebe am nọkịta bụ okwu agwụ m ntọ nọ kamera marụ n'ebe a ka alụ bụ na agwụ m dị wee nọdụ n'ihu a wee na-ekwu ekwusi ya ike na ọ bụrụ na olu echi m si na m adịghị emezi omenala na m adịghị emezi ọdịnala ihe m ga-eme bụ na m ga-eburu ihe niile bupụ. I like to have one stand, as in I want to go to church with all my heart. We are thinking that Nadam Ame Water declined into Christendom because Omenala has failed her because she found a light. Should she not do everything humanly possible to keep this light of Jesus Christ that she found in her life? Everything humanly possible, like getting rid of her ezumezu. Ephraim, as long as Ajan is concerned, as long as I'm concerned, and as long as truth is concerned, Obru na Adam ame water, esepụla aka n'ife banyere ịchụrụ mmadụ aja, ịlụrụ mmadụ ọrụ. Obru na osepụla aka n'ihe banyere discharge all of her ezumezu. A man again, no bụ a hypocrite. No bụ mme ihe abụọ. And I tell you today, maguwa kpalụ nkata, ma ndị gị na ha na-akpa nkata,
nothing good will come out of it. The only time Adamami water will prosper in Christendom but nobody no bupusia ihe niile and face Jesus Christ completely. And the only time oga prosper no Omenala but nobody no bupusia ihe niile by Jesus and the first Omenala completely. Listen, ama m no lụta ha ọrụ ya na always why. Asịkwari na o were mgbe ọ lụrụ always why ama m na ọ lụta ha ọrụ ya. Mmadụ one na-abịa na nke. Mmadụ one na-consult ya ede. No ga-ewe the right standing, no ga-akwụ ofu ebe. Kedu ka gụwa bụ Ephraim? Somebody ha ka gị in ministry na support mmadụ ịdị na-arụ spiritual work. Ya ị na-agwa m kịta na ọ ya na-achịgharị ngwere, achịgharị egbe, achịgharị ụsụ. Ị na-agwa m kịta anụwa na ọ ga na-achịgharị one spiritual material or the other in the name of Jesus, and it is fine. Ephraim afa Jesus adaze ekpere. Afa Jesus adaze ekpere. I go and argue with yourself after making research. That ekpere ikperu aza gị n'afa Jesus o welu ndị ikpere ya n'afa ala azakwalu ha ekpere. Yala si m na owolo ndị nọ na Muslim a na-aza ekpere. O we ndị ikpere ya n'afa omenala azalu ha ekpere. Anyị welu ndị ikpere ya n'afa Krishna, n'afa Buddha, n'afa Hindi. O welu ndị ikpere ya n'afa different gods azalu ha ekpere. So obula afa bụ ife na-aza ekpere. Words are alive. Once you pass a word or pass a declaration, it does not come back unfulfilled. Sometimes you don't even need to end your prayer. Afa Chukwu okuke abịa ma aza ekpere. Hello. From the traditional side, then I am telling you that the name of Chukwu okuke does not solve any problem, does not answer any prayer. No keimalu that you have all within. No bulu na ina asonso, no bulu na ikubi okwu, no kwa ga na mmezo. Obulo maka na ikubili in the name of a particular name. Kedu say ife meli ji we bulu oke ya lulu ana. If you want to save Adam and water, save her completely, so that we Ghana eba noa and they count to her as a Christian. As far as I am concerned, as far as Ajan is concerned, Adam Mami Water is not a Christian. She doesn't want to know what was for her. The only time Adam Mami Water will know if Jesus Christ is real, if she encountered Jesus Christ, but when she rejects every of her former from beginning to end, when she put every of her former aside, and as when she remove everything, when she detach herself and then face Jesus Christ completely, then nobody when Jesus Christ is that time or malo. Manobulu no can emebe. Does it make sense to you? All of these top ministers say follow. How many of them the true Christians in Nigeria that we know, the tongue-speaking Christians, the anointed Christians, the one who carry the mark of Jesus Christ, how many of them came through? He just sponsor somebody as an coach for Jesus Christ and I go. Yes, Christian has more population. A lot of people don't know where they stand. So now no potalo Iwaji women coach go women ka okwa ka ndị mmadụ bịa ba ka ọ ka na ego afa. You reject Omenala ị ka na ego afa. Gị na Ezenwanyi mmiri ados dama. What did you do with that Ezenwanyi mmiri? Kedu ebe agwu Adama me water no? How did she become an Ezenwanyi? These things are questionable. Who mentored her in Ọdịnala? I don't want to go deep into how some people become dibia, into how some people become Ezenwanyi n'ilu akwụkwọ anụwa, because mba wee ebe ahụ dịka. How did she become a kedebe agwu ya dị? Okay, she have to have her own her agwu naanị in Jesus' name. Abi? She have to own her ndị mmiri naanị in Jesus' name. Does it make sense? Her spiritual husband in Jesus' name. Does it make sense? Know where you stand and stand firm. All were the things that make you a Christian. Without that, nothing you want to tell me. You are not better than the rest. All were the things that make you a traditionalist. Without that, nothing you want to tell me. As far as I'm concerned, Ada esibedi na Ada mami waterful. Osibe na je na B. O matalozi egwu agwala ogu nu chọrọ eme until o we one stand right standing ayamalu nezioyo obuketa. I repeat, o wele ife duru ongo na mmadu meketere Omenala jebe ụka.
As we speak, so many people are joining Muslims. So many Christians are declining to Muslims. As we speak, so many Christians are declining to tradition. People are looking for the truth. People are looking for way out. So Christianity be her way out. She should make the sacrifice to be a Christian. Words of my own. Darling.